My hair with on as well. Ten hack no drum or drum age about no etewe no lo. And the dear ton as Chineka bagoko. Let one hack a blend age at wine. Oh yeah, face your front. Heke no gonna be wogan. Anna. Here now, Anna. Eh? Eh. Then they lay him in Anna Cape Bajira, Yana, the school mother. Oh, Bishop, how now? Like you how? I told him that touch. Lay him in Anna Cape Bajira, school mother. Oh, the same thing. I lay her wrote the same thing. We talk again, Allah. Eh? Okay, come to her. I'm on him, Mary. I will tell you. Kin on a high town, no loon. I'm Pamu. Pagawan Pumpo. Eh. Eh? Eh. Okay. Family, they hack a blender family. Eja why? They were a phone. Chioma. Chomonya. James. One year bear. Abia State. A bear Abia. Ohafia. A bear no half ya. Amebu. A bear Amebu. Ndofare. Listen, not to get you. Give your name a custom that Lanya. Uti kwari who pit la train. Now tom that touch from you. Listen to me. Don't come here. I'm not this serious. I took out the car that I can village. You cannot remote. T who you power bank and the Chinese and now one or ye Jackie a queer. If you got that Teramotin, I'm not getting Katamoto Babu here. Sorry, anyway. What I cannot get Chile Cabagoko. Let all the knock and then a repart and dagger in wine. It's your mole. Amubem. Magan Pago Dendo. Hanwala. Chai. You win. You come also Mubo, the only child. Only daughter, only son. Chai. But there's a full now of money. A mamu, donna, Teremochi, and Name HRH, ante. No, I have it. So what day? Just whatever I na church la much. Okay. Mom say when only daughter, no son, no ten. Child. It's well. Orphanage daughter. But a who orphanage or orphan? Okay, Lanya, I come na happen in a lagoon now. Tommy Bago now. Take out do to the Utamane orphanage now. Get a schedule with the neighbor, correct him. Sorry. Orphanage. Bracket orphanance daughter. Bishna watching. Imo State, Owerri. I told you now what is so queer. I was joking about that. I shouldn't tell her. Otu man in one day. In when they went Kuwaka goto. I come the very standing. Kuwaka goto pikuwa. Negwishu na. I they talk truth. Onyazroge. I want him. Atiga Malolati. Omochalo myself. Elenga agara kutrege before yas man. Mba no. I want them, mom. Imele wine na wine bo. Mba. Nwere ihe ụmụ wine eji akwụ n'Otele. Ha nọrọ ya dị ka nwoke mere ha. Nwere ya. Nke m nwere ọ dịghị otu ahụ. Ele nke nwere ga weta ya. Anọ m n'ụlọ m, anọ m ka enyi m, so ọ dị n'ụlọ. Nke m nwere wụ masaja. Ele ihe ọ masaji. A na-edesa nke a na-edesa n'elu ire ọtụ. I'm like in that now by inside. Then why did you use such a thing? And when boyfriend now, why him GB weber?
Okay, if you are no man, you wine, Guinea, I may when you have boyfriend again, my prayer. What makes so cool? Mba, like ihe nji bịawa nụ na life gị ka ị chọrọ nụ m boyfriend. Listen, I'm your boyfriend. I am the man interview. Deep Okay. girl. Okay. Hụnụ di ka ahụ di ahụ m jikwa bịa na emele gị since. Listen, that in Atom Kekushi use here now. Okay, nsogbu adị. No? Okay. Atom Kekushi use here biko. No? Okay, nsogbu adị. Abobia nwere ihe na-amị ire goshi anyụ amama. Pela Otele ọwala. Mba, agala side ahụ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Agachabeghị m. Ele ka ekuga. Anọ m finals. Ele ka ọsọ ekuga. Science lab tech. Ịgbala akwụna mbụ. Agbaala m. Gwa m eziokwu achịla ọchị. Agbaala m makwa eziokwu ka m gwara agbaala m. Ele ụzọ ị na-akwụ ọwụ ụzọ poli ka ọwụ ụzọ ihe agwụ. Mba. Awụ na Nigeria, anọ m Nigeria. Ka ebe isi na wọchị anyị. Like awụ na Nigeria ka m mere ya otego na. Okay, ka ebe gbara dị akwụla. Na Ghana. Ele onye kụziri gị otu esi agba akwụla. Ọ wee enyi m o, bad influence. Ele otu o si gwa gị ya before gị bido gbagba akwụla. Ọgwa m ya agụ ajọsọ m na-ahụ doings ya. Let me feel among. Okay, just friends mere iji ka ọ bụrụ na iso na ihe a na-arụ. That time no be now again. Okay. Ị chatara ụlọ biri ebe ị gbaga akwụla ka ọwụ ịjọsụ na-akwụ n'ụzọ moto gafee. Mba. Ana m akwụ n'ụzọ, ana m akpọ mmadụ abịa n'ụlọ m. Eji m achọ ha aga n'ụlọ ha. Okay, ebe uke oge ga-aga ịnọ nya ha taa. Online. Ị ka na-eme ya ma ugbu a? Mba, echegharịala m. Isi ichegharịala gị gịnị? Echegharịala m na emegazi m ya. No, see, I'm not joking. Serious. To be. Listen, Serious. Listen, I told that touch. If you think I'm joking, I will remove you from this live stream. Eweli iwe. Akwa na m agwa gị eziokwu since ihe niile juga m, I'm saying the truth. Onye gị nwaanyị ahụ, now ebe ka isi na watch him now. N'Imo State ka nọ. Owerri. Ego ole ka ị na-achaji na akwụla mgbe ahụ? 1,500 cedis. Daybreak ka short time. Short time. Otele na Owerri na ebe họteelụ ka nkụ, ị ka na-agbakwa akwụla? Mba, ọ dịghị họteelụ mma. Eji m apụ. A na-ata gị na Otele nọ na aja ata gị with ka eji ata gị without? With is a must. With. Ahụ onye kwụọ ụgwọ iji ahafe. Onye kwụọ ụgwọ ji aṅụ ara. All dependere ego gị ichara extra na ị ga-akwụ n'ụgwọ extra. Ọka ara wee ebe a na-akpọ extra. Yes. Azụ Otele kwanụ. Mba, ejeghị aga side ahụ aga. Ele business imega ugbu a? I'm a nail tech, acrylic nails. Ihe ese ego ga na school na egochala ka wee jọsụ. Let me see your ID card as a student. Anọ m n'ụlọ makwa agwara m not in my house. Onye gara na nke ọwụ akwụla? Ọwụ akwụna mba. Jee yi pant? Mba. But I made it tight. Ka otu ụmụ nwoke ga-eji mata ndị ewe akwụla ma ahụ ha. Ama na-ede ya n'ihu. Ele pata na unu ga-eji respond ya wụ na nwoke bịa nwaanyị we akwụla nso ele pa anyị ga-eji ama. Ọ depend ihe unu chọrọ egore na. Ihe m ji na-ajụ gị wụ maka ọlụlụ. Ele pattern just ele pattern nwa. See, if you know you are joking, just this akwema na ihe anyị mega ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Akwema na ọ ga-aba na the whole internet. Don't yes or no, akwema. Ama adesiam. Gawa. Now listen, don't joke with me. And if you know you are here to play or make fun of this program,
Please, I don't need this thing. I'm not joking. Okay. Ele pata na eji amata unu nwa wo mo nwa no online wa akola. Ha na-shake ike online. Mo nwa shake ike. That's one. Ọ ya ihe onye na-shake ike online mara na o so na ihe a na-arụ. Gbapụla nwa mbụ. Mba. Akpa nwa gị ka dịkwa mma. Very active. Ele kpeji mana take ele in mbụ mara na akpa nwa gị dị mma. A na-echeke ya n'ụlọ ọgwụ na. Dem po dị ata gị. Mba, je meso ndị lụrụ nwunye. Mgbe ịgbaga apụla ịra ahụ ndị lụrụ nwunye Chineke agbaga ọkụ leke we Jesu ndị lụrụ. Mgbe ịgbaga apụla na nka na Chineke agbaga ọkụ. Amaka gbara gị nkịtị ihe because m nụrụ na ịwa orphanage dọta. Mba, anyị meso ndị lụrụ nwunye single boy. Mgbe ịgbaga apụla ndị taga gị ọwụ iji ama ndị tụra gị. Sorry. Eji m amakwa ahụ, ajụ m ajụ. Ebere gị ugwu. Mba. Genotype gị. AA. Blood group gị. O negative. Aya dewe phone na la gị pilọtọ gị lara m. Hey, meshana gị Chineke agbaga ọkụ. Meshana gị nwa pingo nwụrụ anwụ Chineke agbaga ọkụ. Meshana gị. Nwanyị oruru ọbara meshana gị otelere egbu gị. Bishop Lepemo anyway. Ton aso. Otelero sana. Diawara ya gba unu. Come on, get that Chineke agbaga ọkụ and change it. Carefully, who brought this girl? Can we add that another thing in Chineke agbaga ọkụ nwa bingo? Ka yiri ihe ọzọ. Get with a party pianga. Ama pogonu now. Chineke agbaga ọkụ. Ama pogonu now. You went as in a. Come on, drop that thing and wear trasa Chineke agbaga ọkụ. Come drop that thing and wear trasa. Chineke agbaga ọkụ. You pantage arogano bianga. You were a pantage arogano bianga. Damn you. What's it on the game put on your waraya bag? My bingo. Damn you. I'm not Kugana George. I want him again. Watching on the game put on here. Takos Grace on yes, sir. Why hit Takarega night and you are Mamrena? I want to Jaya. Branca, what smell will you? The Waka threats. No. More crop here, not over. Say, I want to love Felicia. Branga Bebaram Felicia now. Tanaso. Look at what the law we went. Gaga, you didn't want that Nikomu primary one. The Wakaga straight or Kukibo. Mama, come unu tegenishi. Oche munu na I want day. No Fatima come, Unite for Wunu. Umanya go tapos panya maho. Papanya get Namunyu. Ask him Papanya if you are not ready got here. Papanya. Pocatanya get. You may tell here, maybe to you. What I have again. But I hear with a glove, Anya. We didn't get home. Bishop, where me pego? I say, Papanya, open that your eye like this. Keep your eye like this. Okay, mepe. Can pose a mepe water log water. Papanya.
Ila na conversation me get lewe manya papa nya game butogi ya. Adezo nya. Adeze anọzie. Ne lanya here. Gene kenwa. O me netek. An me Mege fisi ku hero ga ni Igbo Chineke agbagoko. mbọ. An me fisi mbọ. Papa nya ga oboto. Negi na nago dendo. Iji ụmụ ole? Ahụghị m nwa. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ọ naanị gị bi? Gịnị ka ịrụ ga naanị gị ji biri? Ana m anọ n'ụlọ m arụ ọrụ. Gịnị ka ịrụ ga naanị gị ji? Eleghị ji mpa gị na mmaga dị ndụ bụ panya. Mama m dị ndụ. Ahụ m netek. Ana m efisi mbọ. Asị gị dem you. Ya onye nụ nke ọkpụ netek ya dị ka ị gara university school ifisi mbọ. Gasịrị ihe ịrụ ga wee itinye mbọ n'ụkwụ na aka. Bịara ga bịa kwuo ewu netek. Bọpanya gị kwa otu o si were bamenti mechaa onwe were bamenti gwụwara achacha onwe. Bishop ya fọrọ m ofu. Asị gị bọpanya gị onye bam. Ka ihe mere naanị gị ji biri? Maka ọrụ m ka naanị m ji biri maka ọrụ m rụga. Maka ife isi mbọ n'aka ka iji hapụ mpa gị na mma gị naanị gị ebiri. Mmere space. Eji m room mmere space ka m nwee ike na-enweta customers. Iji agba akwụla? Mba. Ị ma nri echi? Ị gbalara mbụ? Mba, no bishop. Pọpa anya gị ahụ? Bọkịsha anya gị ahụ? Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 3. Naanị m nwaanyị. Ebere gị ugwu? Mba. Iji anyụ mamịrị na nrọ gị pụta n'ihe ya egosi na mmadụ? Mba. Ọ bụ onye aṅụrụ mmanụ na famili unu? Mba. Ị gafere n'ụzọ mbụ onye mpa mmadụ mee gị ebibia? Mba. Pọpa anya gị, open your eye. Bọkịsha anya gị, pọkịsha anya gị, bịara nga efisi gịrị m. Bọkịsha anya gị. Sị gị bọkịsha anya ya gị bịa gị etinye hew. Chesi ije dị isi. Bọkịsha anya gị. If you can withstand me, game and I get withstand the whole on a marriage. My bingo. Where I go, Yashi Changa Nine. Manquanya gomo, Kishi gomo. When Gabrizi Paga. I'm a model. I sang them you. Bishop, issue. Ibokishi, why not easy? I sing it, Banyaga. Elebishna watch I. Oh, wait. You won't yet bear. I'm on your geo, what over? Banyaga. A bed on bottle over. Aji? A bed notch. Oh, my son, your Aji. Okay, money him and a bag up. I do not go to Munganiru. Umoko letter like 4. The letters. If it's on our phone, nigga, about again, you call them. I'm okay, my son. I'm only 247. Bokeshanya, your brother, same on Kema, being gone round. Bokeshanya, be get a cook, Kemarana, why you break from Simon. What I can look at you like Abagoko, Emaro Kema, your brother, Emaro Kema. I beg you, so now, guess you wake up at the cabade. I say, damn you. Your brother, Emaro Kema. We who look out tissue with it, you who met town when get bam. I say, damn you, Chile Abagoko. Was gonna make up on Homa. I sang it damn you, Chile Cabago came on a manco, Loy Dabaganoto. We are ready. Aboganisha, and I walk out one keeper. Bob Lambi Buto. The Kodishigota. Make Kodishigota on screen here. Emelame.
Oh, what by Amam here. huh? Amam here. Am I how? Me she got Ihe your Gucci ka get it. otu abi. Ah, Pagawo headmaster. Hey, a lot is matter. Nagawo headmaster. Get you my bottom she matter. Yes, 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 yes. Ah, Yeah, hey. Kebishna no nine. Anam West Ham. One year be. Mwene Idato South, Nimo State. Ebe ni that or sat. Mpara mumbo boko. Telephone la get billion to get last. Oh, the motor. Meshino okwu ahụ lekwe ka ọ gara aga bara ụkwụ ụmụ nwaanyị meshi ụkwụ gị ahụ iburu ibu buru n'ụkwụ meshi ụkwụ gị ahụ meshilata ụkwụ gị ahụ ga-ewetu aka gị dewe aka gị straight n'ala wepụ aka na pati bọs asị gị Chineke agbaghị ọkụ nwa bingo bịara nga gbere m aka na bọm neka gị onye wudeghị kpe kpara ahụ ndị ere gị asesịrị fon bifo gị ime travel nwa bingo onye wudeghị asị gị debut Onye mega na computer village. asị gị debut Ị na-ahụ ụzọ ị ga-emepe chọọchị. wetu aka gị na ama mere ya pile ya were fon gị aha gị Aha mgbe o ji sọ Chineke mere m ebere. telerozana imere kọl Ị jụrụ m afọ amabi. aha gị wụ gịnị Mgbe o ji sọ Chineke mere ụmụ ebere. are you on phone call huh? Your name is aha gị wụ mgbe o ji so onye Chineke mere ụmụ ebere. mpa gị gụrụ gị ka mpa kwukwu Mpa nkwukwu m. Then mpa m the headmaster izi m mgbe o ji sọ. so name gị wụ gịnị Chineke mere ụmụ ebere. then Ọ nara aha anyị gị ebere. then aha gị awụrụ gịnị Ị nwere ike kpọọ m mgbe. huh? Ị nwere ike kpọọ m mgbe. mgbe Yeah. mgbe o ji so Chineke mere ụmụ ebere Yes, sir. akpọga m gị akpọga m gị edeghị m aha gị n'akwụkwọ Chineke agbaghị ọkụ Okay. iji agba ncha Otele mgbe. ele aka iji agba ncha chụrụ gị ma ote iji agba ncha m ele na-agba. aka iji agbaga ncha M na-eji aka abụọ. iji eji aka bọọlụ bagide ele otu isi eji aka abụọ bagide agbụ gị bịa agbaga ncha ele aka iji agbaga ncha Gaa ma ebuka. M na-eji ofe aka na-ejiji ya. M na-eji aka abụọ. aka abụọ ka ị na-eji agba ncha ya sir. kwụrụ ọtọ gị pozishọn ọchimotu ị na-eji agbade ncha Ka m weta my body wash jigi ya. iweta wetin gị na Body wash m na-eji eme ya. asị gị wepụta amụ gị asị gị were aka gị demonstrate ị na-eche ejide ya weta aka abụọ agbaga ncha iweta body wash demonstrate ya gịrị telerozana ọkpụ ị na-eme ya ozuola agbamole ozuola m na-ebutukwe gị ihe agbamole Okay, dede. o ji aka abụọ agbaga ncha elebe obi remove that thing from your head remove that thing remove that thing isi nkwọcha nwa bingo remove that thing ma ịma na ọnwa iche nwaanyị ka ịbịara ịma na ọnwa iche nwaanyị ka ịbịara hie Chineke agbaghị ọkụ ịma na ọnwa iche nwaanyị ka ịbịara hie eche na ụmụ nwaanyị wo kapụm mmadụ na nwa ọkụ ọwụla chọrọ ịga na nwaanyị must pass through a lot of things masị ụmụ nwaanyị wu mmiri Jeriko gbara n'ihu ụmụ nwoke nwa bingo ịbịara ga bịa kpụrụ m head warmer them you onye wu dede gị ịkpọ m dede ahụ gị na bring you down here onye ncha aka abụọ
Get mancha, get mancha, rob me, I don't me a coyobaga, I wouldn't story tell. Bagancha. Essencha. Sir? Ma bingo. Trangabia Bob say bagancha. Awaraka book is it. Abrogano. Mba. Now abrogano. Mba. Ida Yoshina boss assel. Mba. In all target on a run, you are mamma get put on your buy na hole. Mba. No, we are Balahango gumbo. Mba. Akuko jadog. Mba. Etalawanya akukumbo. Mba. Ijangara. Ah? And kept a kawana canry. Hanao. Ijang got there at the same time. Anguteba. 1 minute, 3 minutes. Oh, no, 1 minute, 3 minutes. Ebregu guam. Nego jementamu. Mba. Ibutele goloriampo. Mba. Hello, dear, I'm going to waros or the back or guam no go. You could go your rose and neighbor. Ah, Bam. I'm more waros on neighbor. Hajoje to inam. Abobe me last week. Mbu ajinamu. Telerozana. I say, Ebu majinamu. Ija jam. Every 5 months. Telerozana. And your age produce on to take Jano with one. If he cannot check back. I am to Agije produce on to the watch. I'm going to get a wig yellow with one. That's a 5 months. Ejianunga eyelashes. Ite raja mugere. Mbamba. Mo krobi abadeti. Ajamo. Gushramu. Amu Medugri. Ya plus Sahara Desert. Akwara gamu akwa. Mba. Ụmụ nwaanyị ole ka etrala. A na-agụta ọnụ. Okorobịa ọbara nkịta dị n'ime. Ele ọbara ewu. Ị ga-enye ele odi mkpu ị na-eti. Dewe niwe kware ihe kwuru anụ m ikwu. Ị ga-enye ele odi mkpu ị na-eti. Olololo, Otele Rosanna, then mjizi back tumble. Biazie. Oya. Tewe kamera bi lọtọ mee ka enyuma na gị mezie Otele Rosanna ka ị were back tumble. Oya, bịazie. Oya, koshimo t-shirt back tumble aha bịa. Oya. Otele Rosanna. Prostrate, Protem like this. In a way, I can't talk to that in the she food at Japan. Go to that in you know. Not way. Ọha nnọọ ka ngaji eji atọ n'uwe ofe ndị ọha na-eri. Tọnụọ. Look at. Ha ka electric kettle na-eji aboil ya mmiri. Boiling ring. Ya were phone gị. Aha gị. Chioma.
Listen, watching on if I see matter of laughter here, if I see matter of watching on no here, I'm able to get. Keep your head straight, keep your head straight. Brangata ko shikre meze. Ega na church, ija church nga. Ega bedi bi abawara ga fi da church nga. Ibra na shrine nga gebe ge interview de ge ngata ko shikre meze. Anya ge de kwanu ka anya dashboard moto. Inwere anya osubrile. Mba, ana m ehi ụra before. Inwere anya osubrile ge semba onye ka ilege m kilege comment section. Ana m ele gị. Ilege m. Yes, sir. Ah. Chama onye. Awoke. Ede afole. 25. Ị gatala ụlọ akwụkwọ mahadum. O level. Gụchala ka ọ ị chọrọ ịkọtinu. I'll continue later. Gịnị ka ịrụwa? I'm a cobbler. Gịnị ka ịrụwa? Ga-ewere English agwaga m gịnị ka ịrụwa Chineke agbagọkọ. Ana m eme shoe. Ị na-arụ shoe arụ. Yes. Ị maka ịsha arụ shoe ọfụma. Yes. Ka m hụ ofu aka ọrụ gị dị a. Ọ nọchakwa n'ọrụ, but this is one of them. I did Romeo, but this is the one I'm wearing. Ọgụ nwa na-eji aka gị arụ ya. Yes, sir. Jishikenna, that is a good one. Huh? Thank you, sir. Nwanyị ọwụla na-agba mbọ. Hafụ ndị ka gara na efisi wifon. Amụ nke eshi efisi na-ese efisi eyelashes. Nne m Jishikenna. Thank you, sir. Onye ọrụ nshu. Abụkị ụmụ nwanyị ndị Igbo. Buy local foreign made shoes. Ụmụnne gị ọ dị ole? Igbo. Ọ gị wada? Ọ mụ wada. Nne gị na nna gị ọ dị ndụ? Yes, sir. Yes. Enwere nke ara agbaga? Mba. Ị nọrọla otu a gị gagide nnọọ ga-efe ntị? Mba. Ebola ehụghị ohi mbụ? Mba. Iji eri oke nri? Yes. Ele ihe wishi ọchị gị ọchị ya mekwubi okwu n'isi. Te shaba mara ntị ka onye akpụka ntị mere. Branga bịa takoshire meze. Ịchọ ọchị ya ma ebutu oge. Elachi ka ndị Fulani ịrụ ashu. Branga bịa echere m ọchị. Abụkị gbara na nwanyị. Branga atakoshire meze. Ebere gị ugwu? Mba. Otele na-achapụ ka nta. Ihe ụtọ dị ya n'ime. N'ọlụ ụta ga-aba amamara n'ahụ gị mbụ? Mba. Nwere onye akwụkwọ nọ n'ụlọ unu? Mba. Ashị ma kwanụ? Mba. Ọbara nkịta ọ dị gị n'ime? Mba. Iji aṅụ goof? Mba. Iji aṅụ shisha? Mba. Ị gagidere n'ụzọ taa ga ịhụ onye ara onye isi na-adị mma nwoke ya la anyụ mamịrị wefụta ma anyụ mamịrị ga-ewere anya lewe anya n'amụ? Mba. Ndị na-anya ambalansị ha agbala gị enyi mbụ? Ndị gụnụ? Ndị ambalansị, ndị na-eji anya ambalansị ebula ozu, onwela onye gbarala gị enyi mbụ? Mba. Kpọtọfụ ndị na-eji agba mkpọ n'ala? Mba. Enwere onye agụrụ gburu na famili unu? Mba kwa. Ara gị osiri ike? Yes. Ara aka ịkpa kọwa karịa ele nke shi ike ka ọha abụọ siri ike?
I guess. Hi, Bo. Ha shichara ike. Okay, ị ga-aga ụlọ ọgwụ nna gwa dọkịta na nsị ele gị lab ara. Nsị gịnị? Labara. Ele gị lab gịnị? Labara. Nwa agbọghọ bịara ya abụọ shichara ike. Ụmụ nwoke ole trala gị? Ito. Ị ga-echi ha ara ka ọ wee na-ekpe echi ha ara? Alichiara. How many minutes ka ị na-echi ha ara? Kọwa hours. Mba hawa. How many minutes? Amaghị m mana ama m sure hawa. Ị maghị how many minutes mmadụ na-aṅụ ara? 15. Telero Zana. Get what I know. Come on, Tom, that touch from you, Chile Cabagoko. You know, we're going to go. Get what I chicken won't keep another we shop produce for 15 minutes. Or what I am. And when I'm 100 15 minutes, Ashimodia, and I go away hella. Okay, come to Ghana, go away hella, Chile Cabagoko, bingo. Oga uno 15. Damn you, Chile Cabagoko. Get them walk up and I don't go shop produce. Tigi and Siangoma. Only you got 15 minutes. Had asthmatic. Mba. Huh? Mba. And I gonna put on your Mba. They were an asleek. A chicken 1 years for 15 minutes. A waraya bagger. A bingo. Uchiara. I have to throw well. Faftana get you adult. Faftana get you adult. It's not got me a baby. Got me a baby. He can't if you have to throw which you work around 15 minutes. Ijanyo mahata maga. Mba. Ijanyo. Oh, well, look at Ijanyo, Onyari Ashirike. Gwambe Ijanyo. Ijamongara. Lehe wongara. You might have one and 1 feet body cat. Eh, paga, who ijame. Mba. Mokrepo Otele. Barano Kute. Genotype. Blood group again. O plus. Kebishna watching. Kita anom Lagos. Kebi Basil. Lagos. You want your ben? Ebonyi. A ben, boy. Ikwo. Hello, Bishop. Don't try it with me. Don't try it with me, Chileka Bago. Collect away with voice down here. Use your normal voice or one year. Or come to Wago. Negamulo. Or come to Wago. Damn you, Chileka Bago. Branga with a voice and down on the Banari Bianga Nicolos. Bianga Biakalam. The way for Nana like a billet of Gelasso here. Yeah, look at Akamato. Yes, let me see those yours. Come back, come back, look at. Get with a tattoo, but la tango as a mamma. Get with a tattoo, Bula tango, Uguagarage. Uguanana lala. Or panka. Telephone la come home of Magelaso, my bingo. Asking you to a phone on la. Am I have a cross-thread? I'm working with Rakota. I'm working with Rakota. Cross-thread. Tahunde Baba. Ya, Bianga, my farm got big boy. Meshlata Tokuga Yiroku Wampi. Meshlata Tokuga Yiroku Wampi. I said, close up your leg. Close up your leg. Close up your leg. Close up your leg. Come closer. Bianso. Bianso. Oh, yeah. Prodia. Okorobia baby.
iche ihe a na-eje edewe na boutique eji ere ya akwa onye nwere ike iyi oge ka onye nwere nika ahụ iyi onye nyere gị onye chere gị nika gị na-ebe who you collect that nika from onye nika mere isha ebe isha anyụ amamere esegoro n'elu onye nwere nika esegoro ihe ntanta gị n'elu o jekwuru nika ka o ji segome ihe n'elu onye who is the owner of that nika asị gị prostrate Chineke agbaghị ọkụ prostrate onye nna ya gbara betus mgbe ụwa enjoy ịnwụ anwụ ọkpi ma ị ga-achọ njọ na akpati ekpekpe isi nọrọ straight na na-ekwu nnọọ gị kwuru ka ozu ndị Ghana ka ozu ndị Togo prostrate gị kwuru ka ozu ndị Ghana na ozu ndị Togo Chineke agbaghị ọkụ odi mmadụ gị na-enwụọ mmụọ ga-akpagharịwa na TikTok kparịma na soshal midia lekpa aka ya dị aka egbe che ndị na-ata ndị ereghe pọpọ bịa were fonu gị ihu ga na-ayiri ihu be ya akwa ya kipitita nọrọ straight ụta nọrọ tamshi nọrọ dọt come here ga ehuru ka nkịta tụwe nga ọ na-anyụ mamịrị dọt gị bịa ga nọrọ ka nkịta tụwe nga ọ na-anyụ mamịrị aha gị Ife adịgo ọsọ gị Ife adịgo ọkwa aha Igbo n'ọwa aha gị pagara mma gị lere gị gụọ gị ife adịgo Ife awụ ife light ife adịgo ọnya wadi egwu telero sana ụwa Igbo ka ụwa Nigeria ịhụnanya ya ife adịgo wadi egwu ịdị afọ ole 40 years old telero sana ịnọ 40 ịnọ 40 chekwe n'ogede ịnọ 40 chekwe gịnị mere lụbe nwaanyị akpatabeghị m ego ya mere ya lụbere m nwaanyị ịkpataba ego nwa bingo ga-ewere tatu were tatu dọtụ gha nga ụgwọ gara aga esi ma gara aga ga-ewere tatu were ka iji alụ nwaanyị gaa drọghị ga ụgwọ esi ma n'aka gị na nga eklinik ụgwọ gara gị n'ahụ luku hia ga-ewere anya lee sọ ngwụ ya Chineke agbaghị ọkụ kpataba ego ma bingo ga-ewere tatu adrọghị ga nga ụgwọ gara aga kpataba ego oru mgbe a ga-enye blood donation na enwe ihe mere gị na atọrọ donate blood ọgwụ ọbara ga asasị gị na ama ma ọbara ego ka a ga-eji denetere gị mgbe ị nọ na-enwele onye dasịrịla ọbara mbụ eleghị iji akpatakwala ego ịdasịbe mmadụ ọbara gaa were tatu were gụọ onwe gị lekpa ihu ya dị nnọọ ka onye bere akwa ọmụgwọ look here nwa bingo look at your age 40 years and an akpọ ọwụ bachelor ihe a ga-ekpọ gị na ka ọwụ bankilo ilemodi anya ha again mekwubi okwu n'isi gị nwa bingo ilemodi anya ha again mekwubi okwu n'isi gị lekpa ọ dị nnọọ ka ndị ịrụ ha swimming pool kpataba ego iche ndị a na-akpọ ha bịa rụọ swimming pool yela water system ga na-asa ahụ plumber ụmụnne gị dị ole ayịrị aha ahụ 8 local government family elebi ishi na-anọnyere anyị Owerri gịnị ka ịrụwa ana m eme azụmahịa ele ụdị azụmahịa ọwa ịzụ ha ana m azụ ọgọdọ ị na-azụ ọgọdọ ị na Owerri Amande họteelụ ọwa ebe ị nọ ya were tatu mechicha ụgwọ gara aga ị ga-aga mite dọkịta enyeghị mkpụrụ ọgwụ ga aṅụ tatu ejimala ị na Owerri were ahụ gị gbagha ya penti test coat ewela test coat n'aka gị test coat paint nne gị na nna gị ọ dị ndụ
nna m anwụọla. Telerosa. Na nwana gịnị gburu nna gị? Ọnwụ. Ọnwụ. Paga ọkara aka nwụọ. Ọka ahụ too much. Ọka ahụ too much. Okay. Ọnwụ eru na family. Ebere gị ugwu amụ. Ajụga m gị kwuo ka ebere gị ugwu amụ. Mkpụrụ amụ o zuru ezu. Ọ dị ole? Mkpụrụ abụọ. Nkịta ọ taala gị mbụ? Olo. Iji akpa agwa m nke? Olo. Iji akpa agwa pusu? Olo. Nwaanyị ọ kọrọla gị aka n'ala sọ ọ ga-adịrị gị na mma mbụ? Olo. Iwe onye ebe? Mgbidi. Ebe na mgbidi? Ụmụ ehi. Ha? Ụmụ ehi. Nna gị o ji azụ eji? Olo. Mgbe ọ dị ndụ enwe mgbe ọ zụrụ eji? Ọ dịghị. Nne gị ọ lụgharịrị di? Olo. O nwere onye goofu nọ na famili unu? Ọ dịghị. Egbe eluigwe ọ gbagbuola mmadụ n'ụlọ unu mbụ? Olo. Iji agba mkpụrụ mmiri? Ọ dịghị. Ọnụ oshi oshi? Olo. Ma ahụ eze gị? Ma ahụ eze gị ga-edewe eze ka nchi? Ma enwere ọnkụlụ ga-eji okwute olugbuo? Isi nne. Enwere ọnkụlụ ga-eji okwute olugbuo? Olo. Ịhụ nwaanyị ahụ o ji eme gị sịbịrị? Olo. Enwere m self control. Damn you. Ị nwere which self control? Ihu akwalacha gị ime. Ị nwere which self control? Yiri kabad eji agba mkpọ n'ala. Ị nwere which self control? Ekwekpe ihu ya dị. Bishop ọ na-abụ ihe ọjọọ ma nwoke nwee self control? Damn you, Chineke agba gị ọkụ. Damn you, ị nwere which self control? Sị gị damn you. Ajọghị ihe wụ self control n'Igbo na ị ga-ekwuli. Braga be gwa m sị nwa. Asị gị damn you, nwamkpi. Damn you. Lekpa ọ dị nnọọ ka nwa na-atị. Nwere which self control? Egbe na-efu ọtọ. Braga be gwa m sị nwere self control. Ahụ amụghị na o nwere ike na nke o chewere ihu na awụ like this ọ wara ụzọ n'ịkpa. Braga be gwa m sị nwere self control. Na amara m onye lọrọ wee ọwụ dibịa. Lekpa ihu ya dị. Ụmụ nwaanyị ole ka ị tarala? 3. Ese gịnị mere? 3. Ị dị 40 years taa ụmụ nwaanyị 3. Ị masị eziokwu adịghị n'ime? Nsị gị 3 bute arụsị m 3. Damn you. Ị masị ọnụ gị ji agha gị ụgha ga-epu ụzọ ere. Ị masị ọnụ gị ji asị gị damn you tara wichi 3. Tara wichi 3. Apapụta isi ahụ na anyị. Asị gị damn you. Pam je leghe gị tara wichi 3. Ọmụaka ịbara gị ekpughe anya. Ọmụaka ileghe ụdị anya ahụ.